Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Peter Obi agbarụọla ihu banyere okwu ahụ ọchịchị etiti kwuru na ha kesara 1,000 ijeri naira gaa n'aka ụlọ ọrụ ndị dị nta ma kọwaa na ya bụrụ na nke ahụ bụ eziokwu ekwesịrị ịhụta ya site na mbelata ogo ihe isi ike nakwa nke ogo nkepụta ọrụ gbagoro elu gba gburugburu ala anyị. N'ọzọ dịka ibe ya, onye ji aha pati Labour ọzọkwa onye isi ala n'ime afọ 2023, Maazị Peter Obi akọwala onyonyo foto ahụ nke na-ekesa n'ọba soshal midia bụ ebe ya na Donald Trump na MC Oluomo nọ dịka akọrọ akọ na adịgboroja. Ndị omekome na-eyi ndị ọha egwu egbuola otu nwaanyị dị ime nakwa ndị ọzọ n'ime ọchịchị kansụl Patigi nke steeti Kwara ụnyaahụ bụ Tuzdee, bụ mwakpo nọrọ ọtụtụ awa na-enweghị enyemaka sitere n'aka ndị ọrụ nchekwa. N'ime mba Malawi, onye isi ala Chekwara anabatala mmeri emeriri ya n'okwe ntụliaka elu ọkwa onye isi ala ma kpọọ ogbo ya Mutharika iji too ya. Ọgwụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.